Oligiridi, oligiridi, kene eze n'Ukpo. Oligiridi, oligiridi, kene eze n'Ukpo. Kene atọwa eze n'Ukpo, atọwa eze n'Ukpo. Ya ọ karịsịrị akarịsị. A ị na-atịpụ anya, ị ga-afụ Dr. Okwuabashu One na Oraifite. My brother, you are highly welcome. Nekwa, nekwa, nekwa isi abụ okwu one na-amaghị nze. My brother, you are highly welcome. Ị na-ezi anya na mgbago, ị na-ezi anya na mgbago, ị ga-afụ High Chief Doctor Enyi Ule na South Africa. Nekwe onye kwuru maka ya nọ ebe a. Nekwe, nekwe. Please, biko nabatara, anyị na-anabata mmadụ dịka High Chief Doctor Ata Eze n'Ukpo one, ọga ndị ọga. Ọga, ọga ndị ọga, ọga, ọga ndị ọga, ọga, ọga ndị ọga, ọga mmadụ ncha. Timo, Timo, nekwenụ, anyị na-anabata Mr. and Mrs. Tosa Tosa na Ekwulọbịa. My brother, you are highly welcome. Ilezi anya n'azụ ya na nwaanyị amụsụ na nwaanyị amụsụ ahụ. You're welcome, you're welcome. Nwaanyị a na-ata n'ehihie, ọ na-ata n'abalị, Na-ata n'ụtụtụ. Nnọọ. Kwadụ m onye na-esi ya ngọ, kwadụ m onye na-esi ya ngọ, kwadụ m onye na-esi ya ngọ, onye si na ngọ. Ee, ụbịam amaka, ọgaranya amaka, ọgaranya amaka. Ụbịam ajọka, ụbịam ajọka, ụbịam ajọka.